Otome okwalitebele Engineer Bruno. Abadi abokiri boy iriaba. Abadi ekwejoba. Arabanko. Ezo kwezo kukite mandi Makoola Akuko. Ezo kwezo kukite mandi Makoola Akuko. Akuko mereme. Omere kogi state mama. Omere kogi state papa. Ebe mujere kulo bilongo na diegu. Ani arusi, wano biya mabede monu brother. Anye dema, yuna kodio, chiche se waleba. Awuta lo buru kado pinde manu mabalaga. Akwodo buru kuyelu de manu no nimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye dima, mbodo na lo ereneba. Abu amabia kuganye shabru mundeji nabiana. Aweri egemele mo mama. Kango kumo. Ajogu keruku brother Makoola. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamunko. Arabanko. Ebanye jinamunko. Arabanko. Keke na pepe. Arabanko. Taxi driver. Arabanko. Jampo driver. Arabanko. Okada pepo. Arabanko. Ukodu jaroda. Arabanko. Mo meji mbere. Arabanko. Ukodu jaroso. Arabanko. Meji maroda. Arabanko. Keke na pepe. Arabanko. Chakatam, Anyola Jole. Dame. Asuwepe. Abalije, Ayama Mele Yojo. Mami me, sama bela gabeja bebe. Emeni la idobuo. Meni jeje wabuo. Ajile. Onye mejọrọ bara mu. Onye mejọrọ mara. Ewe bele lowa. Na oja duru. Emeni la idobuo. Emeni jeje wofo. Ọmọdé. Santos. Nwanne anụ oge one of you agwa. Sipenem, sama bede money ja bebe. Papa wati mambada. CEO International Gospel alias Babalikas. Womenage, one of the Yagua. Ogarela Gemma. Worldwide. Pam. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamunko. Arabanko. Ebanye jinamunko. Arabanko. Keke na pepe. Arabanko. Taxi drivers. Arabanko. Jampo drivers. Arabanko. Okada pepe. Binyamanule. Ndoma mejeje mba Binyamanu na hokwa nano. Igbo ndoma. Binyamanule. Binyamanule. Ndoma. Majokwa silfanso were pikin ndị mejeje mba ndere mma. Binyamanu na hokwa na. Igbo ndoma. Mande bia London, mande bia America, mande bikwa na South Binyamanule. Igbo ndoma. Ino n'Asia, ino Europe, in America, ino kwano n'Africa. Ebe na bọwụla ọsụla gị nọrọ Binyamanu na hụkwa na Owere pikin hụkwara nọ n'anya. Ịghọtala? Binyamada. Ndị were nwayọ gama. Anya bebo. Onye mitime. Ọrịa mma nwanne m nwoke nwanne m nwaanyị enyi m nwoke enyi m nwaanyị kpaherikali ịbọọlachi achiekwekwanụ ekele kpa ihu asa ịghọtala enwekwanụ nwanne adịghị ama asọkpa ibe ya ere ịghọtala akachakwala m ji egbukwanụ nwata mana achịkwanụ oke ejila anọ n'ụyọ ewu a mụọ bụ ahụ ekwuhu
owoke a ekwuokwa na anụhụ anwata mere ịghọtala ọkwa oshi jejere Ebolachi ebe ahụ ịnọ elegbaghị si agaga ọgazigogwa ma eme ekele onye niile na-abatala ọgbọ ugbulaka na ọrịa mgbakwa ka m sadabagana na ahụ omume anyị Makoola ga akụkọ keta ewo Tuesday ahịa afọ n'ala Igbo anyị taa wụ afọ abalị 25 ka ọnwa asatọ ya wụ ọnwa Ọgọstụ afọ 2020 onye ga ya ga-anọkọkwanụ taa ka ụkwame nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor ya mashi gị ga-akpọ m that Owerri pikin na ịghọtala gbata na-awụ ahịa afọ ahem ka ga-awụkwa ha ahụ m kakwuru eke ha ahụ m kakwuru orie hem kakwara nkwọ mana kwụ na-ekwuchi afọ ga-afọtala anyị ihe ọma afọ gakwa na afọ gbu onye ọbụla ịchọrọ imegide anyị n'ihi na eri ihe anyị mere achịkwana ogbu onye ọrụ ihe o mere ya aka ga-aka ịga ya ogu afọ legboo onye chịkwa andụ anyị rị agharị ya mma afọ chụmakwa ya onye chịkwa ya ahụ bịara igbu anyị afọ marakwa ihe ị ga-eme n'onye ahụ bụọla anyị ụbọ anyị chụọla anyị ndị chụga anyị n'ihi na arị ike anyị kpa arịkwanụ ụmụ anyị kpa anyị ji abachima ụmụ elu ụwa ọgụ anyị ji ogu anyị jikwa n'ọfọ ime niile ndị ekwe anyị a na-ajụkwachi mmere nene n'ihi na mmere niile egbu ọfọ mmere nene ọwụ igide eji awa ala ya ụkwanụ ha egbu ọfọ ghọtalada awara ihe iji awụ eze ya si ahụ daru ala rie nka ọrịa mma ebe na bọọlụ nọ na share message biko share today's program I beg you in the name of anybody you serve in the name of any god you worship share this broadcast n'ihi na ọrịa onye nwanyị mkpa kpara oche gị pụkala ya mandụ na gema ntị Makoola ga akụkọ immediately Onda Kelechi Kennedy ọhụ okwukwa high chief ọ bụ onye kara aka ụmụ nwanyị steeti Imo ekelela otu mba ụwa UNICEF ekelela ahụ UNICEF kelekwa National Orientation Agency maka mbọ nwogbaga ịkwụsị ugwu eji ebi ụmụ nwanyị ka eji akpọ female genital mutilation na steeti Imo otu abụọ ndị na-ahaziri n'ọgbakọ ọzụzụ na kansụl obodo dị iche iche na steeti Imo ahaziri hụ trenin na steeti Imo na-agwakwanụ ụmụ nwanyị na-adụ nwa ọdụ chinwo hafụkwala omenala ndị ochie a na-eji ewetala ụmụ nwanyị ihe mgbu arịkwanụ uru ọwụla ọ bagala nwo arịhere mma isi ime ya agaga ya wụ ha kpọrọ female genital mutilation ibi ụmụ nwanyị ugwu nwochi aharị mma chi ibi ụmụ nwanyị ugwu ahụ egbuola ọtụtụ ụmụaka ụmụ nwanyị amụrụ amụ nke ebiga nwa ugwu nwa ụfụ ịgba ọbara agbagbuo nwụ anwụọ chi ibi ugwu arịkwanụ ha ọwụla ịnọ ya ime arị uru ọbara nwa agbakọ na ụmụ nwanyị ndị ọghọm ịnọ na ibi nwanyị ugwu ya the dangers and the disadvantages ịnọ ibi nwanyị ugwu asị ibi nwanyị ugwu ahụ ga-eme ahụ mgbu a na-egbu nwanyị ahụ ha na-enwe intensive pain n'asụsụ bekee chi ọ gakwa na-eme nwanyị ahụ na-agba ọbara ha na-enwe excessive bleeding achọghị ibi ugwu eji apatala ụmụ nwanyị chọgakwa na-enye ya nsogbu ma ọbụla ya nwoke mega mmekọ chi ya nwoke na-eme mmekọ ahụ ga na-atọ ha ụtọ ahụ ga na-afụ nwanyị ahụ ụfụ ma ya nwoke na-enwe mmekọ chi ya gakwa ịmụ nwa ahụ gakwa na-enye ha nsogbu n'ihi na ịmụ nwa ahụ ga na-arụ onye rịkpa ahụ n'ihi na ebiri ya ugwu nwa adụọ ụmụ nwanyị steeti Imo ọdụ chinwo biko ndị ka na-eme omenala ibi ugwu chiolo aharị mma
ahari mma hụ ji emegide ahụ nwaanyị chimosetu aka na ibi ụmụ nwaanyị ugwu. Naanị indọstrị anyị nwere Owerri, Beketaga na Alaba, filling station Akịpaka nri o. Akịpaka nri, họteelụ Akịpaka nri o. Akịpaka nri, ịmakwa ọgụsụ n'ala Igbo. Ịgbanya bagula n'ọgụ, ọgụsụ n'ala Imo steeti, ịmanya brala n'ọgụ. Ọwụkwụ nanyị. Ọrịa mma Madabuchi Godwin Ebola Chikalistus Akuchie Nonjai no Kwanda Ndewo Ụkọchukwu Igbo Amụsị Eshimai Oman your baby fish they for you courtesy of Onyose Barbecue Center. Ew Anna Honashi Onyose enyena m azụ. Ọ dashiala m otu azụ. Hem chega na awụ eshim ga-akpọ ukwu Owerri mkpagha n'ukwu Owerri makwọ m ose m ịkwọkịrịkwọ ababa na shọ ịkwọkịrịkwọ ịkwọ nakwa ayaya ọkpa oshare Ụkọchukwu Igbo Amụsị ụkwanụ okorobịa ịnọ Owerri o ji resipi ose ọwụkwa ndị ka eji anụ otu nga ya hazie azụ kpa ya gila pikchọ ya nga ha aha ọpawa azụ ezigbo azụ isi ya kara aka isi vuru evu giricha ya kpa ga ahụ hena chasa ga ahụ kpa he mesa gị kpa ga ahụ ọbara naza agba ga ahụ zam ya onene ya wo ose Ụkọchukwu enwe ebe ose ya ejile ọsụkwa gị nọrọ igbe nga ọ ga-eresipila gị na ose patala gị ya o ji eme webi na ose ya wa azụ m na-akpọ ose gba ose wa azụ ezigbo azụ o ji eme barbecue fish barbecue eme pepper soup enwekwara ka o ji akpọ chop am like that ahụ eji aṅa kpọsacha ya ọkụ chebisacha ya aṅa kpọsacha ya ọkụ bịa fesacha ya nwa ose elu chop am like that onye ose asị ma ọ garịla gị mma kpọọ ya ọnwa okorobịa ịmara na ahịa ekwe kụga chatia ya ọpụ ebe na bọọlụ ịnọ na ọ ga-eme mena gị barbecue ịmara mma deliver ala gị aha gị na kwọrọ m ose Ọrịa Charity Amaka Ezeobi Kendo Sani Tempụlụ Ọnwụkwe eme kelekwa gị Ịbọlachi gozie nwa Gozumọkụ ndewo Gozie ashemiarịla gị mma gagozie Charity Amaka Ezeobi ndewo Maazị Sylvester Patrick Ikenna Lonjale Ọnwụkwe Blessing Ishishi Dubai Elega Emegamere mma Ekene onye ụwa ekelela m gị echi. You are welcome to Turkey. Thank you. Prince Onyeka Edu Francis Onyema na UAE Ndubishi Ishi Guzo Patrick Ikenna Benny Onye kelere mi Charity Amaka Ezeobi Dennis Meskana Martin Dennis Michael Omezu Ọnwụkwe Temple Bright Jerry Jack Williams Ugochukwu Joseph Edu Chinko Aremmanonja Nokwanda Ndeo Simon Yarela onye ukwu marela onye ndama Maazị Sylvester Ahụnam gị Osha Edwin Ogbuefi shi I salute you Owerri Pikin ndewo Mike nda Mike onye ọma na London ele ekpere ashembiarịla gị mma Demian Santos Fabian Chukwudi ka mpozucha nna aha na-agbafu ya ọsọ Barnabas Prince ndewo Okorobịa Obi Nwanne Billy Sami ndewo Kenzian Chwaze Maki Okorochukwu Emeka Agụ Teriza ọ gbara ara menti Osha Edwin Joseph shianụ meseji ndewo ka anyị na-agakwanụ n'ihu ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti Enugu ịwụkwara Maazị Daniel Ndukwe ekwuola chi anwa ahụ ga-apụfu na ụyọ ikpe ndị otu IPOB yawu Indigenous People of Biafra n'asụsụ Bekee mmanụ ise jidere na Sọnde na-ebubo chi anwa ahụ so n'ọgba aghara ahụ ịdafụtara na Emene steeti Enugu ahụ ga-apụfu nwu ụyọ ikpe ebe a ga-ejeje nọrọ kpee nwu ikpe Maazị Ndukwechi emecha nchọfụta gbasara okwu ahụ chi a ga-apụfu nwu ụyọ ikpe chọwụ naanị mmanụ ise
ka nwo ijidere na mkpamkpa ahụ ịkpara n'etiti ndị IPOB nakwa ndị agha ala anyị DSS nakwa ndị uwe ojii ala anyị. Enwe ndị ahụ ejidere asị ha nwa ahụ jidere mmadụ ise ahụ emechaa nchọpụta investigeshọn cha ga-apụfu nwo ụyọ ikpe jejekpe nwo ikpe. Onye ode akwụkwọ mgbasa ozi otu IPOB ewu Maazị Emma Powerful ekwupụtalachi onye ndu otu IPOB ewu Maazị Nnamdi Nwachineke Kanụ enyela ntụziaka chi ndị otu IPOB na steeti Enugu chinwokwuchikwala ime nzukọ ugbulaka kwụrụ njinji ahụ ijiri na emene steeti Enugu na Sọnde gara aga. Ya shi mkpebi ahụ wụ ka enwee ike legharịa ma hazigharịa mwakpo ahụ awakporo ndị IPOB ịnọ ebe nwomega nzukọ ekpere na emene steeti Enugu. Ọsọ uke enwe ike leba anya mee ya aprezi marakpa ihe mere shi mee marakpa mmiri shi baa opi ụgbọgụrụ tupu na-aga ha n'ihu. O kwukwara sị Maazị Nnamdi Kanụ chidata jema onye otu IPOB ọwụla ịnọ nnọọ onye uwe ojii ma ọ bụ onye nche ala anyị bịa wakpu ya ma ọ mee ya atak shi onye ahụ hụ megwụrụ ọwụhe o kwuru ogbulaka na ọsọ onye ọrụ nche Naijiria ọwụla ịchọrọ ịwakpu nwo ma ọkwanụ ime nwa ataki n'asụsụ bekee shi onye ahụ hụ megwụrụ shaha ezuola shagharịla nwo nnukwuru shagharịla nwo too much sha ga-akwụsịrịrị ya shi enough is enough. Ọsọ onye nche ọwụla ịchọrọ ime nwo ataki shi nwo nọrọkwa nga ahụ megburu hu onye ahụ onye uwe ojii ọwụla mere gị onye amị ọwụla mere gị hụ nọrọ nga ahụ megbara ahụ otu oge ha ejekwala jeje igbu oge ọwụla shi nga ahụ ịmara na nọọsụ enwe ụka ọwụla ịchọrọla ya shaha wụ gị chọrọ ha ụka chọwụ gị chọrọla ya oke no had fought gị hụ megburu onye ahụ immediately n'ihi na ha arịla nwo nnukwuru shi ejikpa ahụ lemacha nwo shi enwe ebe anyị ji azụ eje Ejayo Olula mame japo ọgaranya lewu orula mame japo Izuchukwu ọka nwoke ọmarị mma ọnwụkwe tempụlụ na Bọlachi nlekpanụrị ndị ọma na Instagram emekele gị ọnwụkwe tempụlụ onye mara Holland Kingsley Emeka oke enyi nwoke ndewo Osinachi ndewo Remy White ndewo yarela nnọ mma Prinking nna up elewe na eze nwata Osuala Tali ekelela m gị Anị Junior Anụ Udenwa ashimiarịla gị mma ntị oge echi Chibike Chibọmba 1 ndewo nọrikpo ole ka anyị ga-akwanụ n'ihu ọgaranya nọ na United States of America Ejayo Arimamekele gị Tino Fino Billy Samuel Caroline Echeruo onye na we ya Jonathan Mampas Ebuomuche Temple Onkwe Eshe can him bring the fish with DHL to Germany to Holland oge wedania na Chibeze Martin Sishurudoma onye nkemi Owere Pikin Ishiwishi na Brazil Ogbuefi yarela gị mma Okafọ Ejike Temple Onkwe Shino share message Okafọ Ejike enough is enough James Sign Alomishi brother how are you doing Arekwa me man on Panu Shidoma Stella Ujungwe Shebola Prince D Akwelibishi you are watching me from Dakar Senegal It's Lizzie Chima Amanda Nice ndewo Kingsley Chiedozie Ebo ndewo kwano One of people land United States of America ọgarịla gị mma ọtụtụ ndị Igbo ndị nọ Ụyọ nakwa ndị nọ n'ama
akatọọla ọgbaghara ahụ ịdapụtara n'etiti ndị otu IPOB, IPOB nakwa ndị ọrụ nche DSS na ndị uwe ojii ala anyị na obodo Emene steeti Enugu na Sọnde ịgara aga ya nwanne echi ịgara aga. Akụkọ kọrọchi ndị otu IPOB nọ nga nwomega nzukọ ekpere tupu ndị nche DSS na ndị uwe ojii abịa chukesa nwụ imere o jiri rejie njinji ejie ebe ahụ ụfọdụ mmanụ akpụfuo ndụ nwụọ. Ndị uwe ojii chịkwanụ ọnwụ naanị mmanụ anọ ka egburu na he njinji ahụ ijiri na steeti Enugu, ebe ndị otu IPOB ikwugakwanụchi egburu ndị otu mmanụ 21 shọwụ mmanụ 21 ndị otu IPOB ka egburu na steeti Enugu. Achapụrụkwa na ndị IPOB mmanụ 47 47 ahụ ha mere arresti echi ahụ. Ndị DSS a na-ekwukwanụchi egburu ndị ọrụ nwụ 2 na ya wụ ọgbaghara ịdapụtara n'etiti nwụ na ndị otu IPOB. Mana ndị uwe ojii steeti Enugu kwugachi ndị mmụọ jidere ahụ naanị mmanụ 5 chinwe mechakwanụ nchọfụta chanwa ahụ ga-apụfu nwo ụyọ ikpe nna ahụ nnakpa echi enwega ha adabaga n'akụkọ ndị chi steeti Enugu na-abịa. IPOB na-ekwughere iche, ndị uwe ojii a na-ekwughere iche, ndị DSS a na-ekwughere iche, ma ndị ke mgbe Owerri pikin nọ na chimkwu okwanụ nene hennu kwuru ka m ga-ekwu ichimebole anọwere m ya rụmijo sụrụ esoga anyị ọka ọkwaha omume anyị Makoola ga akụkọ ka onye wetagakwa nna m ya ume Mazi Uchehara Prince Chima nwanne gị nwoke enyi gị nwoke ya rụmechia be meseji biko share meseji immediately ka Chineke gochiekwa gị immediately. So n'otu okwu ahụ kwa otu akpọrọ Association of South East Town Union so agbarụọla ihu na ogbugbu ndị uwe ojii ala anyị igburu ndị otu IPOB ejihụ egbe ọwụla ejihụ mma ọwụla kwuochi ọwụ ihe jọrọ njọ chike ma ndị oshi ma ndị Fulani herdsmen eji egbu ndị mmadụ igbugbu akwaso ndị mmadụ iko achụtụ ndị mmadụ n'ime ubi mmụọ na steeti Enugu chemehụ ha ọwụla ndị uwe ojii mere chemehụ ha ọwụla ndị DSS mere chemehụ ha ọwụla ndị amị mere ya na wuru ndị IPOB ị na-ebe mmụọ nọ ekpegala onwe nwe ekpere akpọkuga Chineke nwa edede wakpu nwu bido gbagbumanwu chọọ ihe jọrọ ezigbo njọ nwa eji ohere ahụ kpọọ ọchịchị etiti ala anyị federal gọọmenti oku chinwe lebakwala anya na ha emere jụọkwala nwochi ha ọrịa mma ịnọ na-egbu ndị ọkpọrọkọ civilians enwe ihe nwo mere a na-eme nwa ataki na-egbu nwu ebe ndị kwesịkwa na igbu n'ime ọhịa edistọbụ ndị mmadụ ahafụ nwo debele ndị kpega ekpere je na-achụgharị nwochi ọchịchị etiti hụ weta ikpe ziri ezi hụ bring justice lekwanụ ndị niile aka nwo nọ n'igbo ogbugbu na ọnwụ ndị ahụ egburu echi ahụ wetacha nwo kpe nwu ikperela nwo chimọụkpa ahụ udo ha gakwa anọ etiti nwa ọchịchị mana mọụla na ụzọ eche ya Aremachike Chika Agụkwe ndewo Okafọ Ejike Chukwuemeka Agụ eche of course self-defense is our next action. Okafọ Education enough is enough. James Sino Aloma Stella Ujunwa ndewo Prince D Akueliba ndewo Isize Chimamanda ndewo Kinsley Chiedozie Ebo mekelekwa Kichidara Chukwu Emeka Jonathan Promise ndewo Henry Okudema ishi IPOB needs weapon Ugo Sunday ishi good afternoon my beloved brother, greetings from Padova, Italy. Orema Mike Chinakacha kishi one greetings to you. Oga Derege Mamashi Ise Oga Rekurage Mma. Is Lizzie Chimamanda ishi I love your program. This is home away
from home, home away from home. Orema. Haneku bright eshi. Good morning. Over the Don. Honorable Daniel Su Olegeme. Abuageme. Ishe bro. Keep it up. More grace and wisdom. Thank you. Baselu Chima. And they will Chrissy or the Oka Fishe. My comedy. I'm always enjoying your show. I will invite you to okay, in your wedding in India, Orema, I'll be there if you invite me. Makoola Ben, this killing is too much in Biafra land. Why Nigeria? Stop this killing. So sad. Where's our so-called elite today? Governor of Enugu State has questions to answer concerning what happened in Enugu State yesterday. There is no democracy in the Zoological Republic. People are being killed every day in Nigeria. We'll keep quiet. That will still kill. Okay, if we keep quiet, they will still kill all. How I wish IPOB will organize and plan one hit for this governor's house. Of Orema. Okurobeni Obi-Nwanne Obarara. Prince D. Akweliba, it's Lizzie, Chima, Amanda Nice, Eshe, we will not forgive them. Enough is enough. Ifeanyi Ogogo Eshe, courageous, you are doing a great job. Orema Chuksu Kelvin, Iwezi Eshe, good morning. And there was Ozemena Ume Oha, Ndewo Kwame Rafael Ikechukwu, Ndewo. Basilo Mekele Kwagichukwu, Emeka Nkwakamba, Ndewo. Uchendo Kenneth Ekenedadi Muna Eberula, welcome Onyoma na Dubai, Onyemba no Elema the national anthem Undemba na Hoja Bakari me Nchefu. Ekeno wish enough is enough. We need to defend ourselves and be ready for war. Samuel Ahonani should let them continue killing IPOB until time bomb will blow. Ukwama, good luck. Orema, ore Obakwanara, she came my hair, she made Sunday. Anyanu be Okporo, Akachiga State, Enugu, Ewu Odogu Nwoke, Ifeanyi Ogwuanyi. Ohia jogburu onwe ya njochi ihe na-emekpa ndị ndu ala Igbo agbacha nkịtị, ndị gọvanọs anyị agbacha nkịtị, elu ụmụnne mmo taa mụọ terrorist ozugbo nwa agba nkịtị daga ruo taa. Mana lee ihe mega ugwu Awụsa, ọkwa otu Boko Haram ahụ, ọkwa otu Fulani herdsmen ahụ pụta na-abịa nwa na hide image Fulani herdsmen abịa kpọnwụ bandits, akpọ herdsmen, gịnị na ihe mu different names while all otu ahụ a ga-ajọ so tam ọnwụ terrorist a na-eme ya like this. Mana abịa ka anyị abịa ala Igbo, ndị gọvanọ anyị agbacha nkịtị, ụmụnne anyị agbacha nkịtị, ndị kwesịrị ikwu ụka ha nọrọ na ya protect hemu ga-gain from federal government. Eke ị ga-gain ịka ndụ ụmụnne gị na elishi ya, eke ị ga-gain ịka ndụ ndị ụla gị votu elishi ya. Ọ gbara ara ọhịa m ji like ya nye Somgbike. Wụra Rivers State ka Destiny mere nye Somgbike na tekela action. Ọ ga-eteki action. Ị hụrụ ndị niile ahụ mere ha ahụ, ọ ga-apụ o made mind that Sunday ọ ga-eje ebe ahụ datin mere kpọmkwem. Ifuru nga aha ọ nụrụ shi agbama n'egbe agbama, ọ ga-awecha di ebe niile ajụ oyi enwe ihe ga-eme. Pụtụ ndị ka agbacha nkịtị. Imagine a high ranked police officer ka journalist kpọrọ na steeti Enugu jụọ ya shi ele ihe mega. What do you have to say about this attack emere? Imahe the police high rank police officer in Enugu kwuru that he has nothing to say about IPOB now, that they should carry their cross, and onye kwugakwa he now onye Igbo onye kwuga Destiny always bullshit utegam now ekwumana ha okwu onye kwugakwa ke na police spokesperson in the Enugu ekwumana she very soon a ga-apụfu nwa uyi ikpe. Mana ndị Boko Haram igbuga ndị mmanụ kemmeche nwekwa onye apụfugo uyi ikpe kama abịa sha rehabilitate ga nwo no rehabilitate go oyo a rehabilitate cha nwo ka akpọfakwara ya ebidokwa gbuma mmanụ. Mana anya ndị ka anyị agharị iji onye anyị gburu ji ya agwọ gara ubi enwe onye ogburu ji ya ụmụnne anyị achịrị wama anyị koro ihe nwochọga koro afọ nwo ọ gbara ara okoromi ọgba anya mmiri. Ide onye ma ewe la bebe
Ọrịmma eldeberekwala na steeti Imo. Onye omeiwu ịnọchinaga anya kansụl Ọhaji Egbema Ugwuta nakwa Oru West n'ụlọ nzukọ nnọchiteanya etiti ala anyị ịnọ na Abuja ya Federal House of Representatives Honorable Uju Kingsley Chima nakwa ndị omeiwu ịnọchinaga anya kansụl obodo ndị mejupụtara ISOPADEC ya Imo State Oil Producing Development Commission ndị House of Assembly ịnọchinaga anya ndị obodo ndị ahụ eje na ahụ eti gara aga n'obi ọchịchị steeti Imo je kpọtụrụla aka chiga steeti Imo ewu Ndanyi Hope Uzodimma aga ya ugboro abụọ rịọ ya mgbaghara n'isi ndị ọrụ ISOPADEC ahụ ndeke ịwakpuru gọvanọ steeti Imo n'izu ụka gara aga ndị ọrụ ahụ imere gọvanọ steeti Imo ataki asịhụ Hope Uzodimma ndo asịhụ ya nda Hope biko ndo anyị bịara bịa ịrịọ gị arịrịọ maka ndị beke anyị ndeke wakpuru gị nwa akatọkwanụ agwa ahụ ndị ahụ kpara si agwa ahụ agharịghị mma ma otu shọwu ihere ka ṅomi na gọvanọ steeti Imo shida n'ime ya ataki shọwu embarrassment ka ṅomere Hope embarrass shi Hope biko anwahụ ji Chineke arịọga ya apology were Jizọs Kraịst na-arịọ Chineke na nshi Chineke rịọma ya Hope Uzodimma shihụ biko gbaghara ndị ahụ ma kpọhafụkwanụ mmụọ fụọ n'ụyọ mkpọrọ n'ihi na Hope kpọchiri mmadụ 15 ndị ahụ 15 ọ kpọchichara nwa akpọchi n'ihi na asha natara nwa egbe otu egbe ntụ pesụl na chen nakwa kii na mmanwụ shohi ana aranwo so mangorio chara Hope arịrịọ shi ya biko gbaghara ma kpọhafụ ndị bekee nwo ndị ọrụ ISOPADEC ahụ nna m na ọchịchị steeti Imo bịa kwuo ochie ndị agha ha wụ ndị ọrụ ISOPADEC ọwụla sha ndị agha hụwụ ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na-emeka ihe dị ọha idila chinwobịa kpatama ọgbaghara na steeti Imo na-eme ngagharị iwe mana ugbulaka na mmemme okwuchakwa na aka chiga steeti Imo ịwụ Ndanyi Hope Uzodimma shi ya hụrụ obiọma ahụ kpara ya ịhụcha nwa ahụ bịara taa na anwa ahụrụ gakwanụ ya arịrịọ maka mgbaghara chọbịbịa nwa bịara hụrụ ya obi mma chigharị mma o ayahụ ga-ahụhe ya hụ ga-eme shayahụ ga-ahụhe ya hụ ga-eme na ihe ya nwere ike ime ijije hụshi adọhafuru nwo ya nọrọkwa nga ahụ kwuo shi n'okpuru ọchịchị ya aya ha agagharị ndụ n'okpuru ọchịchị ya obodo ndị ahụ ha eji amịfụta mmanụ ya Oil Producing Region na steeti Imo ndị tigbuo zọgbuo na ndị akpa obi ya toks ha eju ebe ahụ shi olo aya ha ga-eji anya ọma ele ndị ọwụla bịara ime tigbuo zọgbuo na Oil Producing Region ya Ọhaji Egbe ma Ugwuta all those places eji amịfụta mmanụ saya ha ga-anọfu n'oche hụ toks eju ebe ahụ ya gwakwa ṅụchi ego nwo n'ihi na ekwughachi ego niile eji abịala ISOPADEC n'obodo ndị ahụ chike ma ochi bakpa ọchịchị ego ahụ eru maka ahụ nwa aka ya gwakwa ṅụchi ego nwa ahụ 2 billion naira about 2 billion naira chi ego ahụ ka nọ ya ijeri naira 2 chi ego nwa ahụ ka nọ ya mọọlụ eji nnọọ emechaa ala jụọ oyi cha ahụ gakwa ewefụta ego nwo nyekwa nwo ejikwa ya rụmana nwo ọrụ so Hope ekwela nkwa cha ahụ ga-ahụhe ya hụ ga-eme iji rilizie mmanụ 15 ndị ahụ emere arrest izu ụka gara aga ndị mere gọvanọ steeti Imo attack ashi arọhekụ gọvanọ he ma convoy ya gbaga mana ndị na-ebe ahụ chi ha eluru Hope naanị pure water ọkwanụ chi eluru ya shọ na moto ya ka eluru pure water vụọ ya aja chi ya kwụọ nwụọ ụgwọ ọrụ nwụọ ọhe mere eji mee nwụọ arrest na-anọkwala Engineer Bruno Le Magic Finger Nani industry were Meke gaga na laba filling station ake Bakaliyo Ọrịmma Samuel ahụnanya ekwe ọrịmma
Ụkwọma ndewo nwana n'eze anọkwam ya Toboy Uche ndewo onye kachi onye best Ishowere Pikin, how are you doing today? Anọkwa mkpanuchi domamo anọkwa mkpanuchi nnushi mmiri mamo nnushi mmiri mamo nnushi mmiri mamo ndị omejeje mba nnushi mmiri mamo shinunu olo ọrịmma nwana n'eze ndewo Mike ishi no my man the governor reacted. No, my man, the governor reacted, went to the place. Okay. Anya ahube mi ya. Enweda be oji governor. Ahube oji governor. Mongo oji governor aga come eme no mara. So ahube mi ya. I need to see him. I need to see it. Orema Abu Chibanabasi Ndeo Anyam Awadishi. Good morning. Everybody forgive me for coming late. Enya kwogwo late. It's Lizzie Chimamanda. Keep it up. I'm enjoying your program. I'm at work for now. I could have loved to stay more Owerri Bikini. Okay, Owerri is my hometown. I'm proudly a Biafran. Orema and Nadere Loretta and there was Samuel Ahonanyishe. By this time we carry that cross. All of them. Okay, by the time we carry that cross, all of them would run away. And then Manele Joseph, this will surely pay. For its time is coming. Orema. Chiksu Kelvin Nde, which is very sad indeed on what is happening in Igbo land. The one on Neze Ndewo. Onyekachi Onye best. Ishi Hope Uzarima is Abuja governor and okay, my people everywhere. Prince Ndewo. Precious Lord, Ishi, good morning, my brother. Obina Ebishi, my brother. How are you doing today? Obioma. Cyprus Ndewo. Chukwu Siakusu Ishi Onyoma Prince Chima Yagajiere go Yagajiekwala gị immediately. Uche Don Ndewo Chinenye Alukwu Ebiaruola. Camilla onye ntị bụ nka Ndewo. Tochukwu Benjamin Ishishi Philippines Elega. Osinachi Arekwamemma Irikpole Ndewo. Emechakwa anyị gakwa ala o nwere ihe na-ewute m Mabali Chima Yelu Jomanya Amama Meme otu nwa n'ala Naija aga mụ aja jee n'obodo Amerịka o deberela It has debrede ọchịchị steeti Lagos Kebabajide Sanwo-Olu ịnọ na isi ya ekwufutalachi onye kọmishọna okwu ahụike steeti ahụ ya Commissioner for Health Lagos steeti ịhụkwanụ ọkammụta Akin Abayomi chi ọparala ọrịa ọgwụrụ mba coronavirus cho testiala positive. Akụkọ kroshi Akim Abayomi parala yawu ọrịa mma ya onye pa ọrịa coronavirus inwekọrọ mmekọ ahụ chi enwere close contact with onye pa yawu ọrịa chi ọwụhe mere o jiri jeje para yawu ọrịa coronavirus. O deberekwala It has debrede. Uche Don enukwala shi o deberela ọrịmma n'obodo Igurita kansụl Ikwere ka ndị bi ebe ahụ na ndị uwe ojii ịgbakọgburu aka zọfụta nwaanyị iku nwa aka nwaanyị nyega nwara aka aha ya ọkwanụ Chizoba Eke ebe akpela ya ime olulu shi ya ụsọka wee piti ebe akpela ya na ọkwanụ abala atọ ime olulu shi ahụ. Akụkọ kroshi onye ji akpụrụ mmanụ nakwa onye jikwa ere nwa ya wụ onye ji eme kidnapping and child trafficking jidere nwaanyị ahụ were nnọọ mma oge gbukasacha nwaanyị ahụ gbuwa ya isi merụcha ya ahụ cheshi nwaanyị ahụ anwụọna ya ewere ya kpọbaga n'ime sọka wee piti kuru nwa nwakịrị nwaanyị ahụ
erekwanụ ọnwa isii ya egbucha nwaanyị ahụ mma chechi ọnwụ na ịga ya n'ime sọkawe kurukwanụ nwa ya owedoro okwu aka eri ọnwa isii 6 months gbalaga ọ na-akụrụ nna nwaanyị ọ na-ajemakwa na steeti Imo ebe o jeji ire nwa okurula ọbịa na ire ya ala Owere ebe eji na-ere n'nwa enotisiela ma enwee na many stories abịa isi Port Harcourt ezuru nwa abịa m ala Owere bi ire ya ke ụka atọ kemma afọ ndị kem na-ama ana maka ya ọ na-afụ anụ ụzọ nga ọ bịaji ala Owere bi ire n'nwa ndị uwe ojii ejishie ya achọfụtashi ozuru na nwa ahụ ezuru shọwụ ya mụrụ nwa akịrị ahụ ọ na-awụ nga ahụ ka anọchi ele ebe mmanwụ anọ ya na kọmakpa ya ije shiga na-abịa kpọrọ Chima na Igurita ebe o jiri jee were mmanwụ akịrị ahụ o gburu mma chechi ọnwụ na ịgaghị ime olulu shi sọkawe ma na ji mepee nga septic tank maka ndị amake sọkawe septic tank we olulu shi ma na jiri nga ahụ mepee ya wụ olulu shi nga ọ dịla nwaanyị ahụ ya rụchi nwaanyị ahụ karibe ndụ ọnwụbe gba nwoke ahụ ishiri chie anabịa makuru nwaanyị ahụ kpọjie ya ụyọ ọgwụ nwaanyị ahụ nọkwara n'ụyọ ọgwụ nọ n'ala Port Harcourt ogbulaka na ọ nọkwa n'etiti ọnwụ na ndụ n'ihi na ọbara gwụrụ ya ahụ nna m ji mma dawasacha nwaanyị mma na isi n'azụ ka ahụ nọkwa n'ụyọ ọgwụ ogbulaka na apụrụkwa nna nwoke ahụ jeje doma ya n'ụyọ itiri ndị uwe ojii lekwanụ nwa nwaanyị ahụ aṅụbe ara kemgbe abalị 3 nwochi ọbara ha akọla nwa ahụ n'ihi na ọ ṅụbe ara kemgbe abalị 3 ahụ nwa akpọrọkwana ya jema ebe eletagakwa ahụ ike ya ụwa dị egwu my brother ma agba mgbe ụwa dị egwu onye ọbụla si nwa ya were pikin ma hụrụ ya mma Chineke mere mụrụ na anya asụ ya gajiela ya amen ọfọ ndị United States of America na London ọfọ ndị na everywhere fanso were pikin everywhere ya gajiela nụ immediately ọwụkwa leta immediately ọgaranya lewu werela abalị ọgaranya Overa wolum dikeje jelula mabeja enwere ha m chọrọ isi ndụ asa adadọkwana ụkwakpa adadọkwana akị anyị gbara akụkọ ka juru eju echekwala ebe ọbụla enwere ha m chọrọ isi nnu ịmara nna adadọ ụkwakpa adadọkwana akị olula mbanyeja ọgaranya ka afa nka alo wera olumo mama onya mabede wano daje ekraka nda NDA akụkọ mere aka mba gokporo ọgaranya nọ na ime. This is Africa. We are not living it to chance anymore. Repeat after me. I, Frank White, Swear by this. Hold it. This is Africa. We are not living it to chance anymore. Repeat after me. I, Frank White, Swear by this iron swear by this iron that if I steal public money that if I steal public money or receive kickback any money at all, Ogun will kill you. Ogun will kill you. No, you. Ogun will kill you. No, you. Ogun will kill you. You. Personalize it is you. Say Ogun will kill me. Chacha basala. Hold it. This is Africa. We are not living it to chance anymore. Repeat after me. I, Frank White, Swear by this iron that if I steal public money or receive kickback any money at all, Ogun will kill you. No, you. Ogun will kill you. No, you. Ogun will kill you. You. Personalize it is you. Say Ogun will kill me. Church agbasala. Nna, I suggest back anyị ga na-esi emezi swearing in.
ejigba ma swear in ị ga-ehụchi corruption ga-reduce in this country n'ihi na people ji akpọ arụsị ụjọ maka ndị eji agba ọgwụ ego ejighị eme obey to the last every instruction e nyere mmo n'ihi na amara ahụcha arụsị achị ga-ahụ kwa ọchị ọrụ ihu merciful atọ ogunwokiyu eze ogunwokiyu ọ gbarara alụwegaworumo nwanne dị na mba bịama chief nwanne n'ọlọ George Okoro onye agụ ọnwa na-etiri ọha one of Owerri West ihe ọgba akpaka ome nwanne dọkọle sira ya Okoro London ọkụ rie over ọkụ has over the ndị okwu ụgbọala na steeti Enugu emena ngagharị iwe na steeti Enugu gbasara ogbugbu onye ndị otu nwo abụọ egburu n'ọgbaghara ahụ ịdọpụtara n'etiti ndị otu IPOB nakwa ndị ọrụ nche ala anyị na-emene steeti Enugu emere agarịrị nnọọ echi gara aga mechie ụzọ dọmasacha ụgbọala nwụcha ha enwe maka enwegbaga maka ogbugbu egburu mmadụ abụọ iwu ndị ọkwọ ụgbọala na-emene Enugu nke ahụ ndị IPOB na ndị DSS na polisi nwere nsogbu egbuo mmadụ abụọ so ndị draiva ewe iwe chi ọchịchị etiti na ọchịchị steeti Enugu nwohụ mara ihe nwa ga-eme ijidecha ndị niile ahụ igburu ndị ahụ kpekwanụ nwa ikpe rula nwu shọwụọla ha ọjọọ chimanụ ga-anọ akị ya na-anọrọzi ekpe onye bịara abịa na-ajụzichi how person go dey in house come how person go dey in house come shọrị mma shọrị hụnụ mma shọ gbarara okokwara nwo at the same time anọwere mụrụme anụ ga-agana m nka Ifeanyi Imokoro to ọhawa Japan nke mmanụ fọ nwanne eze bi na power of Yaba I am John Samuel Eshi. The kingdom of God will suffer violence, and only violence is taken by force. So, a precious Lord, and they will be Samuel Eshi and switchless. Some people are evil. Uche Don Eshi, amen. Meka Eshi say, Samuel Ahona Nishi, too much brother watching from Austria. And they will. Ukoma, good luck. Achibola, oh, Henry, you did Chukwemeki. It's well with you, brother. You are doing a marvelous job. Please, the man deserves to be killed by hanging. Please greet executive governor of Imo State for us.
dame. Asukwepe. Abalite. Odama bele yoyo. Mami be. Kama bela gabeja bebe. Emre ni nari yokuo. Mrenyi jeje wakuo. Ajinem. Onye mejoro mara yo mama. Onye mejoro mara. Ndị ọrụ ejeayọ okporo ụzọ na steeti Anambra yawu ndị ọrụ Road Safety Federal Road Safety Corps adọọla ahụ ndị ọkwọ ụgbọala na steeti Anambra aka ntị chi onye ọbụla ịdana iwu okporo ụzọ yawu onye ọbụla committed traffic offenses chi onye ahụ a ga-akpọje ya n'ụlọ ọgwụ ebe eji agwọ ndị isi arịhụ mma ejikwara akpọ psychiatric hospital chi a ga-akpọje onye rikpa ahụ na psychiatric hospital a na-akpọje ya na psychiatric hospital elechaa ya ahụ ya ruo ma isi ọrịa ya mma ma isi arịhụkwana ya mma amarakpa a ga-esi agwọ ya ọ amarakwana udoro ntaramahụhụ a ga-enye ya maọbụ iwu a ga-eri ya maka ịda iwu okporo ụzọ achike na-ahụkwanụ maka iji ya ji belayọta oke ihe mberede okporo ụzọ eji achọfụ a na steeti Anambra ahụ onye isi ndị ọrụ FRSC ya Federal Road Safety Corps na steeti ahụ ewekwanụ Andrew Kumapayi ọdụ ọkwa na ndị ọkwọ ụgbọala ọdụ chinwokwụsị ịnọ na-agba oke ọnwụ chinwo na-eji nwayọọ na-agba na-erumakwanụ iwu na ọkụ trafiki nakwa iwu trafiki ụzọ ndị ọzọ enwere na steeti ahụ ka o nwee ike rịla onye ukwu mma rịla onye nta mma ejikwana ya na-ebelayọta oke ihe mberede okporo ụzọ eji enwe na steeti ahụ ọ kwara nwochi mpara n'ebe Ọka shanọ nnọọ otu onye kọndọktọ onye eji akpọbata ndị mmadụ ime ụgbọala ọ wee small doctor kọndọktọ ọnọ nga ọ nọ na-akpọga ọka moto ọzọ eshi azụ bịa kuru ya pụrai kutuo ya gbalaga ya nwụọ nga ahụ ya chinwo jirikwanụ nwayọọ na-agba aha awụ mmụọ ọbụla a na-agba ọkụ a na-agba ọnwụ chi ọrịhụkwanụ mma ome ngwa ngwa ahụ jikwa ala ngwa ngwa Ọ̀kadà people mú mi méjì máa ró dà ìjẹ́ ti ń bẹ̀rẹ̀ ìgbàjẹ́ kìnnà ló ṣe ọ̀jìjà ró dà ìgbàjẹ́ kìnnà ń bọ̀ sọ̀rọ̀ ẹgbẹ́. Ilé onyàmọ̀ ewu lábẹ́bẹ́ ewu ebe n'elu wo bịa dúró ịgbanye daga mba beboro ide ewugbo alabọra akwụkwọ ya ijegirije mgbeze elukwuo na ọmmada ụzọ ya o deberela Itazi Debredi echi gara aga n'okporo ụzọ Tetilo kansụl Owerri Municipal steeti Imo ka ejidere otu nwa okorobịa ijere nnọọ jeje zuo oshi igwe mpịkọ laptọpụ ejide ya kụọ ya hetinka ekurubezini nwa okorobịa ahụ awọtamahụ onwe ya yari unconscious akụkọ kọrọchi nwa okorobịa ahụ bara nnọọ ime ụyọ ahịa mmanụ ndị eji ere ngwa foonu laptọpụ nakwa ihe ndị ọzọ ya ejeje zuru laptọpụ kwara laptọpụ shinga ahụ li ọmakwanụ shi nwakịrị nwaanyị nọ nga ahụ erego ahịa ha sales gear hụrụ ya para laptọpụ ahụ gashi ike sales gear ahụ erezie alarm shi lekwa na onye ọ para laptọpụ anyị achụ ya jide ya aka mara na jide ya ndị mmadụ ebido kpụmanaghị ọkpụ aka a na-akụ ya arọ nga aha a na-akụgazi ya ree unconscious ọtụtụ ndị mmadụ bikwa n'ebe ahụ shi ọrịkọ ya kpa ahụ shi ọrịkọ ọnwụkpa ahụ ụfọdụ shi enwere onye keburu abịa kwuo okwu shi na nwanne ya nwaanyị ahụ mepere
ọnụ ahịa shop ọhụrụ na Tetilo Road ahụ, otu Tetilo Road ahụ, n'ọnwa gara aga, ọnwa Julaị, izu ụka gara aga n'ọnwa Ọgọst, last week, nwaanyị abịa n'oruru oshi agbapenu shop ya, ala acha njinji ejie, ya wụrụ shi eliela he niile o ji eruwe ụmụ nwaanyị ma akpa ụmụ nwaanyị ma he niile asa apakọrọchara he niile zakọrọsacha he niile n'ime shop nwaanyị mmanụ m. Nwaanyị dagaruo taa, nwaanyị awọda bụ onwe ya ọ recover from the shock. Onye mepere shop last week na Tetilo abịazie this week, last month na Tetilo abịazie this week, apachara he niile ịnọ ime ya. Ọ gbarara. Why are you treating me like this? Why are you treating me like this? So Bamshikwe Kuga and one Krabia Hakuru Duka na Tetilo Road echi gara aga. Enwekwuru onye ke kwuru shi ayahu domara ụgbọala moto ya. Doma moto ya o. Phone ya nọchi ime nga ha agbachiekwa moto ya with obi udo. Ba ime shop mmanụ shi azụrụ he. Mmanya ha afụdala. Ele ihe niile n'ime moto ya zakọrọsacha. Chikọrọcha ihe niile n'ime moto ya. Shi Tetilo aha ha ajọọla njọ. Ma ndị keshi amaga nwa aka akpa. Chia Tetilo iwuola second Douglas. Iwuola second Douglas. So ọtụtụ ndị mmanụ nyere mgbesara iche megide agwa ndị na-eji akpa. Oshiarị mma. Enwekwana uru n'isi azụ. Ama memere nwa okorobịa iri young, agile and full of energy and strength. Ị ga-eji nnọọ chọcha ha ọ ga-emelu ụwa ya wuru izu oshi na ime aka na akpa. Ọrịnọ mma nọ. Ọrịnọ mma. Alụmeche ndụwa ọnwụ. Onye mege uduru he na ama sure risk ọjọọ ka o tekiga. Ashikwa nna akpọrọ ya ọkụ na ọkpa akụgidere ya he akụgbuo ya anwụọ ya ru Chineke ya ru eluigwe ọ ga-ịgba Chineke nene. Chi Chineke ikere m shim zumoshi. Ọ gbara arụ, ọ gbakwara ara. Magic finger. Nane industry line will wear it. Making a ganaba. Filling station ake pakali yo. Ake pakali. Hotel ake pakali yo. Ake pakali. Ema kwa gusuna ni. Ibanya bagula loku. Ogusuna ni muteti. Imanya brala loku. Okunai. Namba joka. Okunai. Namba joka. Okunai. Namba joka. Network check 1 2. Network check 1 2. Network check 1 2. You know, you hear him? Can you hear me very well? Can you hear me? Can you hear me, bro? Bro, can you hear me? Can you hear me? Can you hear me? Can you hear me? All right, thank you, Juliet. If he was Robert Ndewo, Rema Odebrela, it has Debrele.
ọkụ arịkwala ova na mba Amerịka ọzọkwa, ebe ọtụtụ ndị mba ahụ ibidokwara mmemahụ ngagharị iwe. Ndị mba Amerịka ebidokwala mmemagha ngagharị iwe ọzọ orejiela na mba Amerịka ugbulaka na ebido na mmemme agha ngagharị iwe na mba Amerịka, aka ndị uwe ojii mba ahụ ịgbara otu nwoke egbe agbara nnọọ nwoke ahụ egbe ugboro aha nwoke ahụ nwegbakwa na egbe wo Jacob Blake na-ebubo nwa kpọrọ domestic incident nwa were egbe na-agba nnọọ nwoke ahụ. Ha na-amekwana na obodo Kenosha ịnọkwara na steeti Wisconsin, na obodo Kenosha steeti Wisconsin ka na imere ndị ebe ahụ agbakwa na ọtụtụ ụyọ nakwa ụgbọala na Wisconsin ọsọ iji agbala ya ọkụ, agbala ha ọtụtụ ụgbọala na ụyọ ndị mmanụ ọkụ iji gosi iwe nwo na uduru agwa ahụ ndị uwe ojii ahụ ịkpara na ebe ahụ. So protest ebido ha na mba Amerịka. Wow. Ọ bụ ihe chekwuru na mba Amerịka ogbulaka na agbara ha onye ahụ agbara egbe ahụ ọnwụhụ kama ọnụ ụlọ ọgwụ na ebe a ga-eme ya sọjiri iji wefụta mgbọ egbe ndị ahụ. Ịhụ nnakpa echi gbaa ya egbe agbaduchakwara ya heri ugboro 3 n'azụ. Chineke ịka ọnwụne na onye gbadiri egbe nkwadiri conscience, nkwadiri human sympathy. Emeka Nwadebdahe, Emeka Ichimme Pole, Ochonobos family. Yakuma, Emeka Nyama Meje Manuo, Emeka Fupanya, Yakuma, Oyi Wizard, Emeka Tokotri, Yakuma, Amori, Ichimme Pole, Ewelike, Yakuma, Yabawo Nijara Nange ya USA, Mama, Gage, Nalobere, Yakuma, Fuga Mokodo Roda, Nalobere, Yakuma, Mbonya Muzo Shinabia, Obere Papa, Yakuma, Mbonya Muzo Shiribian, Nalobere, Yakuma, Mandoke Bukwana Shabara Guru, Mandoke Bukwana Shabara Guru, Mandoke Bukwana Shabara Guru, Nabara Yokobo Kumae, Mandoke Bukwana Shabara Guru, Mandoke Bukwana Shabara Guru, Mandoke Bukwana Shabara Guru, Nabara Yokobo Kumae, Kawai Bolima, Oyetilonu, Kufiana, Kawai Bolima, Oyetilonu, Kawai Bolima, Oyetilonu, Kawai Bolima, Oyetilonu. Which is it for you, Dr. Obadiah? Do you think the government is unwilling or unable to protect the people of Southern Kaduna? In fact, it is not only unable,
It is unwilling, and we have good reason to feel that they are part and parcel of the killers. Let me make some revelations to you. That's a very big allegation, Dr. Obadiah. The government is part and parcel of the killers. Yes. That's big. Yes. Yeah. Okay. How would the government just say, oh, it is revenge killing and so on? Then you leave it there. Oh, because it is revenge killing and so on and so forth. The body language of this administration, the body language of the state government shows clearly that they have a hand in the killings. No doubt about it. Because, you see, General Abacha, and people don't give him his due. Do you think you would have tolerated such nonsense? And let me make some revelations, because some of us also have our own intelligence networks. Okay. Have met with some of the bandits. We have met with some of their high commanders. One or two who have repented. They have sat down with us, not once, not twice. They told us that one of the northern governors is the commander of Boko Haram in Nigeria. Boko Haram and the bandits are one and the same thing. They have a sophisticated network. During this lockdown, their planes were moving up and down as though there was no lockdown. Moving ammunitions, moving logistics, moving money, and distributing them in different parts of the country. They're already in the south, in the rainforest of the south. They're everywhere. They told us that when they finish these rural killings, they will move to phase 2. The phase 2 is they will go into the urban cities, going from house to house, killing prominent people. I can tell you, this is the game plan. By 2022, they want to start a civil war in Nigeria. Na okwu ahụ nwoke ahụ ewu dọkịnta Obadiah ikwuru ndị nche ala anyị, otu nche DSS ala anyị, ya Department of State Security Service ịkpọrọ ya okwu. Akpọrọ ya okwu chi ya bịa zanwo gbasara ya okwu na o kwuru. Ya ejeje zanwo ọchịchị ahụ aya honor herita 6 hours, awa isii nga ya nwokwuga. Nwe kwugide onwe detain ya mechaa enye ya nwere onwe grant ya bel. Ana mechaa na nwa akpọhukwa ya ọzọ, ya alahu ha ọzọ jeje zakwa nwa anọkwa ka echi aha ọsha nọrụ 1 hour nwo ahafụ ya yokpo. Mana abalị 40 izuụka gara aga ka ndị uwe ojii ala anyị enọrọ kpọọ nwoke na oku chiabịa zanwo oku echi gara aga ewu Monde abalị 40 na Abuja. Isi ụlọ ọrụ ndị uwe ojii nọ na Abuja chi nwoke bịa zanwo oku gbasara ụka na o kwuru na mplela nnọ. Nwoke kwanụ na onwe ke ya ajụkwana ịza nwo oku. Dọkịnta Obadiah Malifia na ajụkwana ịza ndị uwe ojii ahụ oku. Ya ejekwanụ na ụyọ ikpe ịnọkwanụ na Plateau steeti jeje nara ikikere akwụkwọ ị ga-egbochi ya ịza ndị uwe ojii ịkpọga ya oku. Ọchị elekwanụ ihe ndị uwe ojii ịkpọga ha na ya oku gbasara ụka na ya hụ kwuru. Chi abịa na iwu ala anyị chọwu ndị uwe ojii kwesịrị ịkpọ ya oku chi abịa nwogba ya ajụjụ ọnụ maka he ya kwuru. Chọwu ndị DSS ndị DSS akpọkwa nna ya oku ugboro abụọ ya ha azacha ndị DSS oku. Analekwanụ ha ọzọ ndị uwe ojii ịkpọga ha n'aka ndị DSS ịhafụchana chi ndị DSS aga na-eleba anya n'otu okwu ahụ. Polisi a na-abịakwa chọọkwa ilebakwa anya n'otu okwu ahụ kwa chejila emena ya eme. Ya ejema ụlọ ikpe echi gara aga, ụlọ ikpe enye ya akwụkwọ ị ga-egbochi ndị uwe ojii ịpụrụ ya ma ọkwanụ ya nwa ijeje zaa ndị uwe ojii ịnọ na Abuja. Nna ahụ nnakpa nwoke ahụ ishiri kwuo ya, nna ahụ nakpa oji kwuo ya shi ọgụ ahụ na ala mmụọ shi ọgụ ahụ na Naijiria na ọha mere eji achọga ya kpụrụkpụrụ maka ụka ahụ o kwuru. Revelation ahụ ọchị let me make a revelation now. Ya wụ mkpughe ka o nyere anyị.
ọ gwakwa na ndị uwe ojii cha ha enwe ka ya hụ bịaga n'ihi na ha enwe nha ọla gbasara ya nwuo chọwu ha aka nwuo ka ọ nọ ịkpọ ya oku chi ndị ọ nọkwa n'aka DSS akpọọla ya nwuo ekwuokwanụ ụka chi nwuo na jeje karama Arịmma onye minista okwu mmụta steeti ya minista for state education ala anyị ụkwanụ nwanne anyị nwoke ichikwanụ mpaghara Ọkigwe Maazị Emeka Nwajuba ekwuola okwu gbasara mma ụlọ akwụkwọ n'ala anyị iji emepe. Emeka Nwajuba si anwụ ha mabe mma ụlọ akwụkwọ ji emepe mana n'oge na-arịghị anya chi ụlọ akwụkwọ ndị nọ n'ala anyị ahụ ga-emepe ọchị very soon ụlọ akwụkwọ n'ala Naịjirịa anwa ahụ ga-emepe. Ọrịa ma kelee onye ukwu kelee onye nta ndị bịara nọnyere nami n'oge anyị kọrọ akụkọ ashimya rịela onye ukwu mma rịela onye nta mma ma ndị mkpọrọ aha ma ndị makpọhụ aha ya ma ndị jiba arụ ojii ma ndị na-ejiba ndị na-enwe mara mshi enwere ndị nọ ejila ha ejiba afro ojii mana agaghị anọ na-ege ntị dị utukpa ọrụ shijejere ekelekwala m nnọọ ashimi ya rịela nnọọ mma obi dị arịm aṅụrị ịhụ nnọọ ịgbafu akpa na-ege m ntị na olu ashimbiarịla nnụ mma ya gajiekwa na nnụ ga na-eje eje na-aba enwekwanụ ihe ga-ịkpa nga nnụji ya chebirikwanụ m echi bịa abịa mgbe ọ ga-eji nkeji 20 gafee elekere 11:20 AM Nigerian time rịda m ga-akwala na akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ kpochie na-ejie kpọsọ shigba nakwa kpochie debere aha m ka ọkwa ha wụ Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri Pikin onye nwe anyị nọnye na nnọ nọnyekwala m ngwanyerịta n'onwe nnụ ekele ka udo ngwanala kpumanụ akụkọ agwụsiwo ekele dere Chukwu. Aha hụrụ nga ahụ nọmba m enwe ihe ị chọrọ ịgwa m gachati m up on WhatsApp ma ọ ga-akpọ ma aga m ga nza the message ekwa ma WhatsApp agakwa m ga reply so ọkpa oshijeje re ya rela onye ukwu mma reela onye nta mma mbọchị nta anyị achụ Owerri nshi onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi bịa abịa ịghọtala ọkpa oshi arịda Kesi ị na-anụkwara ihe m kaga Mọmi Mercy ahụla m gị ịnọdị a ngwa ka anyị lakpuo unu Jesus Christ, ike biya na-ekwu ụmụ Jesus Christ, ike biya
ya na-ekwu ụmụ Jesus Christ unu chaga bụ multi-millions ụmụ Jesus Christ ike bi ya na-ekwu ụmụ Jesus Christ unu chaga bụ multi-billions ụmụ Jesus Christ ike bi ya na-ekwu. Are you in America? Are you in Europe? Are you in China? Coronavirus. We never see you and your family. By your family, you are covered. Just to make you good nature. In the bush, keep a rose. Good nature. In the bush, keep a rose. Jesus Christ, all them with no blood. Jesus Christ, oh, this your one borrow. Good nature. Good that no them. Good nature. And that walk on a free station. Can you make you make? Can you make you match you? And I says a song. Onye Chimeleze Gabweze. And I too wanike. Yagebe. Anyada maka. Mancha. Kike batanigama. Anyada tujo. Kike batafage kwata. Bana baragu. There is power, mighty power. Hey, Jesus, oh Jesus, Ike biya na-ekwu ụmụ Jesus Christ. Ike biya na-ekwu ụmụ Jesus Christ. Unu nchaga bụ multi-millions. Ụmụ Jesus Christ. Ụka ha ọ chụrụ Juliet PY Zenabia. Mami Messi Ugandewo oge temple ọhụkwe ndewo. Oh, Jesus Christ. Ike biya na-ekwu. Good nature. In the bush, keep a house. Cha. Oh, come on, a prepper. Mami Messi Zenabia. Clinton Obale. Good nature. What does it see, Jaja? Clinton Ebrigua. Eridio bụ Anthony Ndewo oge Favour. Ndewo no.